ebe niri ebe ha Enugu ụta ọnụ ụmụ Odenigwe ebe a bụ ihe eniri ya so a na-akụzi okpoto na-eme ihe ndị ọzọ dị iche iche a na-achị ka mkpụrụ obi Remy zuru ike na ndị ọkwa amen ebe a nọ elie Amen. All the man. Okay, more, man.
ichie veteran ichie na-ekele gị amen a na-ekele unu niile amen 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 Yeah, man. Unu ga-ahụ ebe niri Remy ebe ni. Remy caution okay Enugu na ebe niri kuna ahụ ebe niri anyị na-asị mgbe he so continue to rest in perfect peace amen ndị amen maka isoro Amokwe TV ajọshi ka anyị mee obere life update ndị mara hụ oshi aga Remy bụ onye ụmụ Odenigwe dị na Iheagwu Orji Amokwe wa abụba ị na-eweta vidio anyị na-eshe ya ọ bịakwọ ọzọ ekwu igwe nọ n'ụba ya anyị na-ekene maka isoro Amokwe TV